David Abojogwu anyị. Anyị kelesiri gị ike. Ole na mmeta anyị? Nke a bụ ọmaba Ogwurute Ọzọcha na-ada. Eziokwu. Anyị kelere gị ọfụma. Ọmaba ya na danta. Ọ n'afọ n'afọ wa na-enwe ka ọ n'ọnwa n'ọnwa. Ee, na nta bụ mmiri afọ ise mada nọ n'afọ afọ ise ise bụ ọ na-ada. Ya bụ na nta bụ mmiri afọ ise ọ daa n'ala Ogwurute. Mmiri Ogwurute. Ee. Ada ya bụ ọmaba na-ada n'asịsị afọ ise ise. Gede okwu ndụmọdụ nwere na mgbe ụmụntakịrị na-esolite esolite ọkachasị ndị ji agabe kiri ya bụ ọmabe. Okwu m nwere na mbe ndụmọdụ bụ na ọmaba anyị a na-ada abụghị ka mebetere na ọ bụ omenala nna nna. Anyị bụ ndị omenala. Omenala nna nna anyị ha ya na anyị bụ anyị na-eme. Eziokwu. Ee. Anyị kelesiri ike. Ee, unu ga-ejekọ n'ugwu. Ee. Unu jekọ m n'ụlọ. Anyị jekọ m anyị lakọ. Kwe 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 kwe. Mo jẹ́ gbọ́dẹ̀lẹ̀ máa gbọ́ lálẹ́. Ọdị mmanụ ga-eji ọgụ na ọga afụ ihe dị mmanụ nyarụ. Enwe nwa na meze ọchụ ugbo ji nwa ọrụ mmanụ marụ. Ehe da nwa m were imiri ma ọ da n'ime ma ọ na-ene nwa m enya n'enya arụ. Oke mi na wokpe, oke mshasha mi na atụ arụ. Ekede nwa kiri na apata ma bụ kojile aka. Ma oke ada ka gbibe eji ọgụ n'ime gị. Mute otu obile ga-ada gị dume ma onye gara anaghị ajụ edọgba. Onye tiri ma ọ na-adụ erarị enya. Usofu onye ojii bụ polisi na-eje n'ọkpụ ụzọ ma ọka na-agbachikwa okporo ụzọ kwameka. Onye ka onye fụma m gbagharị. Okpoka adịghị eji izu anyasị ma ogogoro lie. Ma ọkụ okpokpo adịghị eji izu anyasị bụ ihe atọrọ anaghị efu ya n'aka. Ijiji polisi na-ebute anaghị anụ ude ma akara si ijiji na-eri ọnya mụtụ ukpe na-egbu mmachi. Gani gani egbu udele ma eladu udele egbu ya ọnwụ. Aga m sọsọ adịghị mma ngwụcha obodo mana macho ya adịghị mma n'ogogoro. Ite agba ogere nọ n'ogere ya na-eri mgbu. Ogbuefi Ezudere, anyị na-ekele gị. Ole na-emeta anyị? Nke a bụ ụbọchị ọmabe ndị Ogwurute na-ada. Eziokwu. Ọ n'afọ n'afọ na mme a na-eme ka ọ n'ọnwa n'ọnwa. Ọ bụ n'afọ n'afọ na ọ bụ na afọ ise ise ebe a na-eme. Yes. Afọ ise ise ebe anyị na-emere. Ọ dị mma. Anyị kelesiri ike gị na ndị otu gị. Gere okwu na-agwa anyị okwu ndụmọdụ nwere na ya bụ ọmaba na anata. Ndụmọdụ m nwere bụ dịka ndị be anyị ndị niile jekọ na ya bụ Ugwuta mana ada. Rọdụ na jiri nwayọọ. Ọ na ya bụ ọmaba bidoro ga-adị ma gboo gboo. Ọ bụ maghị ihe nta nna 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 anyị ha too nna nna anyị kwesị nna nna anyị ha mere omere. Mgbe anyị nụdụrụ tigbo ụzọ gboo. Onye ọdụ na jiri nwayọọ bụrụ omeme okwu bụla afọ. Ọ dị mma. Anyị na-afụ ọkụ akpakwụrụ ọkụ n'ifu gị. Ee, ọ bụ eziokwu. Ọkụ ị na-afụ na be nwaanyị ite na ya. Ya bụ nwaanyị ite. Ite were ekwa ikwechi otune tinye n'ọkụ gbaa ya mmiri wee anụ na wee ọgwụ ncha ụkọrọ dị iche iche e ji azọpụta ndụ. Ihe dịka mgbọrọgwụ na mkpa akwụkwọ bịa bụ ejichie maka ịzọpụta ndụ mmadụ. Eziokwu. Ee. Ya nọ na-eme ebe araba fe na ya na-asa adịghị na. Ee. Anyị na Anyị na-afụgba anụ n'ime ite ilekwe. Ya, ihe ofe ya bụ anụ ọmụ ma ọ na-eme ọ na-ama osu bụ anụ bụ ọtụtụ ije na afụ. Ije ga-afụ ugbu a. Ee. Adaghị. Anyị ga-esi. Onye be abụ m onye ume dada. Eziokwu. Anyị kelesiri gị ike. Na ndị anyị sị n'ime igwe ọdịchi idoro igwe gbafere gị. Nta ga-abụ nta. Anyị fụ ka agbaghere gị gwa ka ihe na-eme nta. Nta bụ ihe ọma na-ekwu eji mara obodo elele. Anyị nweta ya. Ndị ọzọ idere mụ yara leka ji. Nta bụ nta bụ chokwu. Nta bụ ọma bụ obodo na-alata. Anyị ga-enwe mgbafa anyị anyị le. Te larute na otu oke ụbọchị dọị na mmanwa anyị ọkara. Ole na-adabeghị? Ya na ajụkwa m ihe na-adabe m ajụ ihe mmadụ adịbe m abịa ka nọọsụ a gbogbo usoro kebe m na anyị tara tara. Eziokwu. Kedu ndụmọdụ nwere ma mgbe ndị ga-amaghị ihe dị n'omenala te ndị ụmụntakịrị ndị esi ume bịa rịba afịa. Ndụmọdụ dị na ya bụ na ihe na-eme ihe na ha mere abụghị ejike. Ihe na anyị na-eme ihe nna anyị megoro ihe na nna anyị megoro. Mgbe mbụ na-eme anụ ụfọdụ gị na-apịa asị na ọbụ ọgwụ. Ọ bụghị ọgwụ. Ọ bụghị ihe na-ebu kọlchọ ndị be anyị. Mgbe anyị jikọ je weta kọlchọ bịara abịa si na nke be anyị adịghị ego ọyị. Chibọ otu bido ntu kpere ekpere ga na-ekpechi ndị ọbụghị ekpere ihe ndị ga na adọghị maka ebe na gị si na ọ ga-ahụ. Ọ bụ họ mgba na-eme. Anyị kelesiri gị ike. Onye asị jide ka iji nọ na-eme dọghị. Unu jekọ m n'ụlọ. Ahụ, anyị ala. Jekọ m n'ụlọ. Omenala mụrụ ndị ọga. Ole na-adabeghị? Ole na-adabeghị? Anya o.